Igbo mụrụ nze mụọ ọzọ. Igbo Chukwu kerecha ezi mma. Ekele m unu. Ọ ka bụkwa nwanne unu nwoke Chiso-Nnatugo. Abịa m ọzọ n'ụbọchị taa. Leenụ nwoke ahụ ihu onyonyo ya nọ n'ihu akwụkwọ m taa. Ọ bụ ya ka a ga-akọ akọ gbasara ya taa. N'afọ 1997, otu nwoke ụbụrụ na-anụ ọkụ ihe gbasara eletrikal injinia, bụrụkwa onye nkụzi n'ụlọ akwụkwọ politeknik nke gọọmenti etiti nwe nke dị na Nekede, bụ Ezekiel Izuogu, rụrụ ụgbọala izuzu nke a rụrụ na mba Afrịka nke ọ kpọrọ ZD600. ZD600 bụ ụgbọala izuzu onye isi ojii rụrụ na mba Afrịka. Mana enwere ihe merenụ. O ruru otu ụbọchị n'etiti abalị, ndị a na-amaghị ndị ha bụ, ndị a na-enyo enyo na ọ bụ gọọmenti nọ mgbe ahụ nke ihe ndị Igbo na-anaghị amasị zitere, bịa zukọrọ ihe niile akụrụngwa Ezekiel Izuogu ji arụ ọrụ. Nke a mere ka nchekwube Ezekiel Izuogu na olileanya niile Ezekiel Izuogu nwere bụrụ ihe nyụrụ dịka ọkụ. Ezekiel Izuogu mesịrị banye ndọrọ ndọrọ ọchịchị. Ọ gbara mbọ ịhụ na etinyere ya dịka onye isi ala steeti Imo, mana mbọ niile ọ gbara bụ nke kọrọ afọ n'ala. Ezekiel Izuogu bidoro banye azụmahịa. Mbọ niile Ezekiel Izuogu na-agba bụ gịnị ka o si ga-adịrị ndị Igbo mma. Ezekiel Izuogu mesịrị sonye na ndị na-ekwu okwu ka enye ndị Igbo ọchịchị Naịjirịa ka achịa. Nke a ka o megidere tupu ọ laa mmụọ. Ezekiel Izuogu a na-akọrọ unu bụ onye aka ọkwa nke dị n'Ide-Atọ North n'Imo steeti taa, mana emesịrị ka ọnwa Julaị gbara mkpụrụ ụbọchị 18 n'afọ 2020, Ezekiel Izuogu nwụrụ. Otu a ka olileanya niile na nchekwube niile Ezekiel Izuogu nwere si nyụọ ka ọkụ. Ndị Igbo, ama m na ụnụ mụtara ihe n'aka nkọ. Akọ niile m na-akọ ebe a abụghị akọ arụrụ arụ, kama ọ bụ akọ ihe mere eme. Maka na nwata nne ya dị ndụ a na-ama ihe onye nne ya nwụrụ anwụ n'ahụ, mana ọkwa n'ebe a na-adụ nwata nwere nne ọdụ ka nke na-enwe nne na nna amụta ihe. Atụrụ jụrụ ụmụ ya si ugbo ole ka ihe ga-eme ụnụ mara ihe. Ndị Igbo, orugo mgbe a ga-eji ire agụ eze anyị ọnụ. Orugo oge a ga-eji ire agụ eze anyị ọnụ. Tinyere m aka n'akara ahụ m n'anya, gba mbọ zisaa ozi a o ruo ndị mmadụ ntị. Daalụ.